Atụrụ mụrụ ebini gba aka nwa. Betanu chitekwana ọ na-ahụ efi. Chukwu ekwekwana ka ngwere gbaa ji. Ekwekwana ka ngwere gbaa ji. Ọ dị ka ọ dị kpọwa, ọ dị ka ọ dị egolu. Ewo. Eji ya ama ukwu eyi agadi nwaanyị egwu. Afọ onye a na-nwere ekwe, atụ ekwe n'ọfịa. Gidigidi bụ ugwu eze. Agba eru wara ogodo, ikuku buru ya, oburu ogodo ya. Agwa ntị ọnụ ebere isi ntị esia. Agwa ntị ọnụ agwa emeghị o ji bụrụ agwọ, ụmụazị were kee nkụ. Ihe okenye nọ n'ala ahụ, nwata rie n'Adugo-Chioma ahụ ya. Ihe ehi hụrụ gbalaga ka ọkụkọ fụrụ atụ ọnụ. O ikpuru ka ọkụkọ fụrụ. Ị ma na efi na-enweghị ọdụdụ chi ya na-achụrụ ya ijiji. Ị ma na ịka ibido n'efi, nje dị n'azụ bụ azụ. Kelee onye ntị ochi elu anụghị ala ya anụ. Ọ kpara nkụ ahụ dịrị ngwere ọrụ. Si ngwere bịara ya ọrụ, onye dịrị ngwere. Ọ kpara nkụ ahụ ti ngwere bịara ya ọrụ. Ekwe na-ekwe n'ute ekwere. Ala dị mma buru ndị nze. Chi ga-azọ gị. Mberede nyiri dike, mberede ka eji ama dike. Nkịta na-eri nsị ma na-ezi ewu na-eru nri. God have mercy upon us. Aṅụ na-echekwa obo na-aracha ụbọ. Nwaanyị mụta isi ofe gbara mmiri, di ya mụta ịpịkwa ụtara eri ofe. Onye isi nkwọcha na-agakwa n'ọgụ okwute. Otu onye tụ izu ogbu ọchị. Chisom ibe. Ọkụkọ rọgọbara ite ọnụ, chetakwa mma gburie. Pụ bụ isi opi. Arụsị kpakara ike egosi ya esisi eji tụ ya. Isi kote ebu ọgbawa ya isi. Nchịka ada ata arụ, ekwe m n'aka ya na-afụ ụfụ. Tupu gị na nwaanyị ajadu ayịba, jụọ ife gburu di ya. Chisom ibe. Ugo chara acha adịghị echu. Ụkpana okpoko gburu, ọ ntị chiri ihe. Ọ na-asụta ya kịta. Evu nwa na-eche nke mgbe. Evu na-eto ọ dịka ya ka onye mụrụ ya. Were ihe chọba ewu ojii tupu abalị eruo. Mana mmadụ ekwugokwa were ụtụtụ chọba ewu ojii. Were ehihie ka ahụ na-acha. Were ehihie. O nwere antị gwa m were ụtụtụ chọba ewu ojii. Ọ maghị ọ na-akọ. Nke kwe oyi tụba agadi nwaanyị. Ọnya ha anwụ, ọnya ọkụ. Azụ eri azụ ibe ya anaghị ebu ebu. Azụ eri azụ ibe ya anaghị ebu ebu. Onye ọka nzu na onye ebuteme. Azụ eri azụ ibe ya anaghị ebu ebu. Azụ eri azụ ibe ya anaghị ebu ebu. Ofu ya ka ngwuru. Isi ana kekwugo ọzọ. Azụ eri azụ ibe ya anaghị ebu ebu. Ikwuo na nke mkpụrụ. Obi ya. Ihe okwu bụ mbụ ka okwu kịta. Ofi ya. Azụ eri azụ ibe ya anaghị ebu ebu. Metụ aka n'akara ịhụnanya tinye okwu na ngalaba okwu tụsakwa n'ozi a ma sonyekwa nwa ka ọ dịnụ.